ndị eji okwu ha agba izu na ugbu a wee na-akpọ oku ka agba mbọ hụ na a na-achọ ọchịchị nke ghe anya oghe nye ngalaba ọrụ dịgasị iche iche a na-achịkọba n'ala anyị a dịka otu United Nations Development Program. Ya bụ ọgbakọ nke a chịkọbara bụ nke rụchara nnọọ ndị dịgasị iche iche ma ndị ọrụ gọọmenti na ndị ọrụ nnọrọ onwe tinyewe ndị ọrụ si nakwa ndị ọzọ ejigasị okwu ha agba izu. Ka Chibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a. Nigeria Jubilee Fellows Program NJFP bụ atụmatụ gọọmenti etiti nke ọ bụ ya na otu European Union jikọrọ aka wee na-etinye ego na ya ma bụrụkwa nke ọ bụ ndị na-eme ya ka ọ pụta ihe bụ otu United Nations Development Program. Ya bụ atụmatụ bụ nke emebere maka ndị gụchara akwụkwọ ọhụrụ na mahadum bụ ndị enweghị ọrụ ka ha mụọ ọrụ dị iche iche gbasara ihe ha gụrụ otu afọ ebe gọọmenti ga na-akwụ ha ụgwọ kwa ọnwa mgbe ọ na-ekwu okwu n'oge ya bụ mmemme ka Maazị Chinedu Nwokoro onye bụ Impact Learning Analyst tere n'otu UNDP mere ka amata na ya bụ atụmatụ bụ otu ụzọ na ụzọ kacha mma gọọmenti etiti wepụtara iji wee gboo mkpa enweghị ọrụ nke dị na obodo Naijiria mekwa ka a na-akwalite ọnọdụ akụ na ụba ma na-emekwa ka ndị ahụ gụchara akwụkwọ n'ụlọ mahadum bụrụ ndị a ga-enye ọzụzụ bụ ịgba iji debe ha n'ọnọdụ akwa akwụrụ n'ebe metụtara ihe ha gụrụ n'ụlọ akwụkwọ. Onye kọmishọna steeti a na-ahụ maka akụ na ụba na otu esi emefu ego bụ Oriakụ Chiamaka Nnaka mere ka amata na gọọmenti Anambra ga na-akwado ya bụ atụmatụ iji mee ka ndị gụchara akwụkwọ bụ ndị Anambra bụkwara ndị ritere erere ọfụma na ya bụ atụmatụ gọọmenti etiti. Oriakụ Ngozi Osiagbata onye si LM Tech Hub onye bụkwa program manager UNDP NJFP nakwa nnukwu onye ọdakawo nke Anambra State Primary Healthcare Development Agency Oriakụ Chisom Uchem, Maazị Emmanuel Atụanya nke sitere Awka Capital Territory Development Authority, onye isi ụlọ ọrụ Anambra Broadcasting Service ABS Sachido Obidiegwu onye bụ onye director program na ya bụ n'ọlụ nọchiri anya ya bụ Oriakụ Nneka Ekwunive tinyekwere imirikiti ndị ọzọ bụ ndị bịara oge emere ya bụ mmemme site n'Awka. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.